enweta m okwu ekwentị gị. Mana ana m eme mgbakọ na mwepụ mgbe ahụ. Ịkpọgodu Maazị Andrew. Akpọrọ m ya ebe a ka mụ na ya kpa ife gbasara Maazị Andrew. Maka amaka m nji kpọọ ya. Gịnị ka ọ chọkwa nkịta? Ọ na-ajụ m ma ị ka bi na be m. Isikwana ya gịnị? Nsị ya na olugo ọnwa 3 isi be m pụọ. Si n'obodo anyị pụọ. Dee ịgwatara ọfụma. Gee ntị. Okwu a gịnị ya na-ese? Nwa na-eche na unu ga-achọ ụzọ dozie ya. Nwa na-eche na ịnachi ya kwuli ya ga-akala ya mma. Kama m ga-eriju afọ dachie ụzọ, ọ ka mma na m eriri ọcha. Ọ bụ ihe ga-ejikọ m na onye ọzọ. Mana ma afụ na ịfụnanya ọnwa ebe ị nọ ka dịlịlị ya. Ịfụnanya mụnwa nwere ebe ọ nọ amụgo. O nwere ihe kwesị ijikọ m na ya. Deke gwene nke bụ nke. Nene mgbasa ozi ụlọ ọrụ telekom tinye ebe ahụ. Ebe a ga-arụ ife na-enye netwọk. Afọ m nnukwu oghere ebe ahụ. Ọ kwa eziokwu maka ndị ụlọ ọrụ a onye ọbụla nyefe anyị a na-akwụ ezigbo ụgwọ. Ị na-anya ọfụma efu na enwe m anyị. Ị nekwa n'anya ọfụma efu na anyị m dị n'ụdị ebe fachọ. Kekwene ife na-akọbazi. Ife n'elu bụ na a ga-achụso ndị ụlọ ọrụ a. Fabia anyị enyefe anyị ya. Fa lụọ ife nwa na-enyefe netwọk ebe a. Fa kwụọ anyị ụgwọ ahụ. Chelụkwa biko. Hello? Nduka nọ ebe a. Ewu mba Nduka nọrọ ebe a. Ọ pụbago nọrọ n'obodo. Ọ nọrọ ya. De. Ha. Ka onye kpọọ gị? Echekwa m nọọ onye ode akwụkwọ n'ụlọ ọrụ achịcha anyị. Bịa agadi nke a emebego m alụ. De gwana m onye kpọọ gị. Ọ Amaka na-akpọ. Kekwene ife ọ chọ kịta? Igwe onye nọ ebe a? Ya na onye ode akwụkwọ anyị nwere ofu onu. Achọrọkwa m mmekọrịta mụ na onye. Ike onye adịrọ m. Bịanụzụ, ịma hapụ ihe a na otu obere ụra. Ọ gwa kemgbe abalị ka gị na ihe na-anọ. Obi, Chief ji anyị n'olu ka anyị nwee ike ebido ihe. Onye bụkwa Chief? Senator Nwachukwu. Ị chọrọ ibufe arụlala gị a na ndọrọndọrọ ọchịchị? Emume afọ kara aka. Obi dị m ụtọ na ngara ya. Nye maka iji nwa ya ekwu. Ịgwa gị eziokwu, ndị ụlọ achịcha ndị ọzọ ha karịgokwa anyị. Mba, ekwere m. Gee ntị, anyị gafe were ọnọdụ lụrụ anyị. Ụgwọ niile afa ji anyị fakwụsị narị ya anyị were ọnọdụ lụrụ anyị ga-afụ. Onwe nnukwu ite ọlaedo nọ na ọrụ netwọk a. O were mfu n'erika.
oghere dị na ya ori nne and oghere a na-eche ka bịa were ya na-eji inu nwanyị na-agbanye ihe a ka nghụtụkwanụ ị na-aṅụkwana otu nwekwana agbanwe ka ihe ewe ka ya taa ịṅụ red wine mana edobere ya ka ṅụọ anya ṅụọ nọ ekele ụmụ ya nọ n'ụlọ bịa kedu ife ị chọrọ n'ebe m nọ Ndụka, ahụ m etuto toro gị n'anya. Ị ga-akpọpụ m. Ịkpọpụ m, anya ga-akpọ. Ọ gị nwa wee tito nwa N'anya, onwe ebe iji azụ eje. Akụ fecha, ọ daala awọ. ị na-aghọrị onwe gị N'usoro iwu dị m. ọ bụrụ ndị gị otu ọnwe na-esi chee ya Asịghịzi onwe gị asị. Ị gaghị ahapụ m ma ọ dị mma ma ọ dị njọ, iwu dị m. Amaka achọghịzị ka mụ na gị bi mma gbalị ụnụ n'anya Ị chọrọ ịgba m alụkwaghị m. Gbanụ alụkwaghị m. Etu ọnọdụ dị kịta, mụ na gị bụ di na nwunye. Anyị ga-ebiriri etu di na nwunye kwesịrị ibi. achọrọ ka mụ na gị nwee mmekọrịta ọzọ Mụ na gị nọ n'otu ugbo. Iche na ị ga-ebi n'otu ụbọchị si na ịchọghịzị. Ka ị chọ ka m mezie? Amaka ekwukwara ka iwe wee mụ Wee chọrọ iti m ife. Anyị kara ma junube. Mụ na gị ebiriri. Anyị nụrụ mkpọtụ wee bịa ka anyị mara ihe na-eme ebe a. Kedụkwanụ nkịta na-agba ebe a? nene nkịta nwanne Obinna, dee gị na-eji ọkụ egwu egwu. O ji ọkụ egwu egwu. ọ bụ ebe a bute nsogbu ebe a Dịkwa, asị m ka m bịa nọrọ mụ na di m nọtụ obere. Ọ bụ ihe ọjọọ. nke a bụ ihe na-ama mmenwu taa Mụ na gị ga-ebiriri. Anyị dị na nwunye na-ete. Mụ na gị ga-ebiriri. Anyị ga-ebiriri. Hey, Maazị Temisa. Maazị Ọsọndụ. Nọ. Ije anyị bịa sọgbuo m. Ma afọ m mgbasa ozi fati ya n'akwụkwọ nta akụkọ. Si na fa na-achọ anyị ebe fa ga-alụ igwe anyị ewetara fa netwọk. Ntị ka mmanụ ka ife ọ na-eli. Ị ga-enwe ala ebe a ga-akwụwa igwe a na-enye netwọk. Ebe a ga-akwụwa ya. Ala a ga-anọkọta ọ ya nọ nso ebe ndị mmadụ nọ. Kezi ife anyị na-eche anị m debe ndị mmadụ nọ m. Ka ife jiji nwa nkịta ọnwụ. Tupu anyị ebido, ị ga-akwụ ₦1,000. ₦1,000. Orikanụ. Ọhịa wụfu na ihe ndị a chọrọ tupu anyị ebido ihe anyị ga-arụ. Mana anụnụrụ m na ndị mmadụ na-akwụ ụgwọ ka eweta lụfi ka bịa tinye igwe a na-eweta netwọk n'ụlọ fa. Nke m ga-adịzi iche. Maazị Ọsọndụ, otu o si wee dị ugbu a, ndị mmadụ chọga ihe ahụ ọfụma otu o si wee dị ugbu a na-azọkwa ya azọ. Ya bụ na iwu bụ na m ga-akwụ ₦1,000 ma ọ bụ na m chọrọ ịgbara ọsọ ọzịzọ a na-azụ ya. Ị ga-akwụ ya. And enweghị ebe ọzọ ị ga-esi wee nweta ụdị ihe anyị chọrọ na-abụrụ onye agị na ebe a. Chai! ₦1,000. Urikakwa adebi ego. Ada ekwe ya ọnụ. Ọ bụrụ otu a ma na ị ga-enye m oge ka m chee ya eche. Ị nweghịzikwa oge o. Ị nweghị oge iche ya eche. Dịka m si gwa bụ oge mbụ, a na-azọ ya azọ. M ga-eche eche. Ngwa mma abịala. Nchezi anya zitere ya ozi nugo. Nsogbu adịrọ. Kelecha ndị be gị. Ka m mepere ya ozi. Ngwa ka ọ dị. Amaka isi na ị ga-anọ ụbọchị one.
ịnọfego nọtụ n'ala zuo ike ka irie nri tupu ịbanye n'ime ihe niile anyị na-ekwu ugbu a. Amaka, mmanụ n'ife isi mmanụ nọdụkwa naanị ruo mgbe ịgwa m ife ka nọ ebe eme. Ọnịna m nọrọ ebe a ọ na-ebuteziri gị ọbara mgbali elu. Lee ka m gwa gị ụfọdụ ndị ji aka ha ebutere onwe ha ọrịa akwụma awakwara ya nwa o tego nje eji onwe m aka m rapụ onwe m aka o rapụ ya nwa awakwara ya nwa o zuore gị o zuore gị. Amaka, si be m pụọ. Nwa ebe m na-eje anọ m ka nkume ebe a. Nwa ebe m na-eje Amaka, si be m pụọ ka nwa mmiri tọgbu iko. Ọsọ gị jide ụkọ gị. Etu ọ dị ugbu a enweghị ozi m ebe obibi ebe ahụ m biri onye nwụrụ ahụ achụfugo m ebe ahụ. Ịma na ihe ahụ pụtara. Onye chọrọ ịma maka nke ahụ ụnụ a oyi ebe ndị achụfuru achụfu na-agbarata. Ngwa bịa buruzie m buru m eburu ọgụnụ dị Amaka, iwu Chineke. Amaka, Ndụka achọrọ m ịkpọ ya o. Mgbede ọma nwanne m. Achọrọ m ịkpọ ya ọgbapụ m n'uche. Ife nchọburu ya ịgwa anyị bụ na ofu onye nnọchite anya ụlọ ọrụ telekọm bịa ebe a. o wetara ezigbo akụkọ. Mụ bịa kwụọ $1,000 ka fa wee mee ọsịsọ wee weta igwe a na-enyefe netwọk bịa tinye na $1,000. Nke a bụ oshi m. Ọkwa nke agba m yalị maka amara m ka o si wee bụrụ na mụnwa ga-akwụfụ ụgwọ ka fa wee bịa be m wee zụọ afịafa. Ndị telekọm anaghị eme otu a. Onye ọbụla fachi igwe ife na-abịa a na-ejekwuru onye a na-akpa ọfụma. Ọkwa ife mfụ ka o si na mbịa ka ọ dịba kachifo dị na nka ịlarụ na be gị. Amaka ọ jụghị rapụbe Ịma na nsogbu ya erike. Ngwa chaa nna abịa. Na nka ịlarụ n'ime ụlọ. Mba, ị ga-alarụ ebe a, mụ na mba aga. Emesizi ya emenyu ọkụ. Kajifo. Ịdị mma imere ebiri ihiri n'ezi chai. Lee ka m gwa gị ị gaghị agbanarị onyinyo gị n'ọsọ. Ị ga-emenwu ya. Ngwa ahịa m batara n'abalị ụnyaahụ. Ana m aga ịgbapụta ya. Ịgbalịala. Lee ka m gwa gị echekwala na echefuola m ihe ọjọọ niile mere m. Aka m gedebe gị n'ọnọdụ onye arụrụ ala. Nwanne zụọ ọnụ m ị na-ebukwa n'oge. Batawa ya ọ bụ na ịdị mma ile anya. Ụzọ akpọchiri akpọchi. Ewu nwa ya ya bụ mma m gị mepere ụzọ. Oge ọbụla ị na-ebigharị ego ọ dịghịkwanụ nke ị na-akwụghachi. Biko gwa ya na amaala ọrịa ejighị m ego ugbu a biko. Mma? Ndewo. Ọ dị mma. Ọnụ ya ọ pụrụ apụ. Ọnọhịa. Ka onye na-agba mmiri n'ụlọ mpochi. Pọmpọmp na-agba ọ mebiri emebi. Ọnụ kata obido gwa mmiri n'aka ebe onye ga-agbanye. O mebiri emebi. Nnukwa. Obi na anyị bi n'ebe aka mgbe eke bidokwara m. Mma nke a bidoro ọfụ ọ nọkọtakwara mewekwa ihe a. Ngwa nọ nso bata na gwa na m chọtara ya. Nsogbu adịrọ.
Ogugo no so. Oye eti anyị na nsogbu. Ọpụgo? Onye. Onye niile ka ga-eji na-egwugharị egwu. Ejighị m ya agwa egwuregwu. Onye gara mposi n'ụtụtụ ọ gbanyeghị ya mmiri. Obi. Obi. Agịwo onye gara mposi ịgbanyeghị mmiri. Ịmasị uche ahụ ihe m na-aga eshikwu n'ụwa gị. Nya ụdị ndụ Obinna bi n'ụlọ ya ọ na-enyegharị m nsogbu. O kwesị kpuchie gị ọnụ. Ime ya na-akọ tutu ya. Ka nụkwara gị ihe o. Obi, ị na-eme ka nwatakịrị. Ị ka na-atụ ụkwa. Chukwu mere ebere ọfụrụ. Anọ m ebe a tụgharị uche. I buru nsogbu gị bata. Gịnị mezie? Ọ dị iwe ezi akọ n'uche. Gịnị? Ndị na-akụ mmiri. Alo? Asam. Ọmalịcha nwa. Ị batago? Ya. Ọ ya amasị m ka m fụ gị kịta o. Ọ bụ ya? Ngwa ka ọ dị. Mmewele ya n'ihe ahụ na ya bịa. Ọ batago n'ala ife nna ya. Asam. Nne, mụ isi n'ikụpụrụ m ahụ obere okwu. Mana ide egosi ka nsukụpụ gara. Nkọwara gị ma nghọta. Ọ na-ahịa arụ tupu ịkpọ mgbe nna nọ ya. Ọ dị nnọọ ka ichefusi ihe niile gbasara m nọ n'ebe a na-asị na nkụpụ gara. Ka etu ka isi mata. Adị m mma. Anọ m n'ụlọ. Otu aka ọ dị. Emesịa mkpọ gị. Ka m mee nnọọ ntị kasị na ma mara onye na-akpọ gị. Ị kwesịrị ike inwe onye na-akpọ m. Oyi m na-akpọ m. Oyi gị? Ngwa m, ke ka ọnọdụ si kwuru n'ebe ị nọ kịta? Ọnọdụ ama nkwuru. Kịta a na arụzi ọrụ ebe a na-ere mmanya. Ebe a na-ere mmanya? Ọrụ adịghị. Enwe ebe ọrụ nọ. Halo? Asabiko mee n'ọsịsọ nụ. Ọ tego nji na-eche gị n'ụlọ nnu. Ịpụtawago? Ngwa pụtawa. Ị ka n'ebe a. Ịpụbe. Onye m nwaanyị nọrọ ya nọnyelu gị ruo mgbe m bata. Ị chọọ gote gị ebe a na-eri nri.
Nwoke m, ballot boxes adịgo. Nwoke m ịma ife a na-arụ ngwa nsogbu adịrọ ha mma akpọghachi gị. Obi ọ nọ n'ụzọ na-abịa. Ọ dị mma. Okpaski amakwa m n'ụwa metara gị mmata. Nwanne, ụdị ihe emebi mbụ na onye wụrụ m n'ala. Kai Steven, biko kọwara anyị ife na-ekwu. chai ịbịa ma ajọka. Ịmana na onye gbajuru iso wee pụ maka na enweghị m ego. O wee nọ n'ihu m soro nwoke ọzọ na-agba ọkwa ọtọ ekelezi. Ha bụ obi mgbawa. Nso, ọ bụ n'Igbo Steven, kwugodi ka esi wee kọwaa obi mgbawa. Obi mgbawa bụ ha ụla mere obi gị na-agba katakpum katakpum katakpum. Okpaski, ịnụgoni ya, obi gị na-amazi katakpum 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 katakpum. Steven, ihe a bụ ihe ị ga na-eweta ya ma ejighị ego na-achụ nwaanyị. Okpaski. Ndewo. Abụ m Inspector Mike. Okay. Esi m na ngalaba ndị ọrụ ọchịchị. Ana m achọ onye a na-akpọ Nnamdi Benson. Nnamdi Benson. Nnamdi Benson. Ya bụ foto ya. Na site na nchọpụta email, anyị ghọtara n'obi na okirikiri ebe a. Biko eweliwe onwe onye na-aza Nnamdi Benson bi n'ụlọ a. Ewekwana iwe na anyị bịara nye gị nsogbu. Mmadụ na nsogbu adịrọ. Ngwa ka ọ dị. Ime onye a na-akpọ Nnamdi Benson. Nnamdi Benson. Mba. Ọ ga-afọ ama ebe a. Nnamdi. Ụmụnne, egwu dịkwa ahụ. Chief na-achụgharị m. Ọ ga-efu n'ụwa afro ka eme ka afọ nne. Ya bụ gịnị na gịnị? Ya bụ na ọ bụ na itikapụ ọsọ kịta ịma na ị ga-anọ ebe a nara ntaramahụhụ. Gị chọrọkwanụ nke abụọ, ị mara na ị aga n'ụlọ mkpọrọ ka Nelson Mandela. Nke bụ na ị ga-aga nga mkpụrụ ọka nwanne. Jire gị bụ ezi gị. Mma awa. Ọ gakwa n'ebe awada. Mma hapụ obodo ala jụọ oyi nnachite azụ. Agafọ echewago echiche ka agafọ. Okpaski, kịta nwanne anyị bụ Nonso na-akwado itikapụ ọsọ ka ilu anyị wee ike ikpu ya. Ka ife anyị ga-akpọ ya kịta anyị ga-akpọ ya Christopher Columbus. Christopher Columbus nwanne.